Yeah, good morning. Biko unu na anya unu gafuna ya na Bromi mortuary maka ibulu ozu Mr. Ikechukwu Odiakosa Uwechia. Obeloge kita anyị ga-ebulie nwee naba na bie nke dị n'isi okwe. Ma onye bụ ife a unu na-afụ kita onya ka anyị na-akọwa maka ya. Inu anya kita ị ga-afụ ụmụ ya fa biego. Onye chapụta n'ikem si ka Fabia ka akpali aka ka ọ naba ichefukwana na afa mbụ Emmanuel Iwanya Maka ngwa ka ijen ka unu nwefu ka o si aga. Anya batago ifugo ozie ka ọ na-abata ọfọma na-abata nwụọ onye anyị ka na-ekwu maka ya bụ Mr. Ikechukwu Odiakosa Uwechia onye nke a na-akwadobe inyi tata onye aka iji maka ya wee bịa. Anyị esigo from mortuary wee pụta this morning. Anyị abatago na bie nke dị n'isi okwe. Anyị na-ekwu maka late Mr. Ikechukwu Odiakosa Uwechia onye bụ onye bụ n'isi. Ị na-efe anya ifu na ndị na-ekpu akwa na fa bata nwayọ onye ka ya na fa ebuba ozie ka ifu kịta a na-ebuba onya nwa dịka anyị si wee ghọta n'ozu ndị ụka ndị na-afụ kịta bụ ndị na-ekpu akwa ọfọ maka ya na-afụ obele oge kịta a ga-akabali ya ụka enwefu ka akwamozu esi wee na-aga. Anyị na-asịkwa ka unu yale ichefu n'aka mbụ Emmanuel Iwanya Maka Onitsha Creation. He's worthy to be honored. All glory, all honors, all thanksgiving, all adoration be ascribed to his holy name. In Jesus' name we pray. Your peace in their life. Dịka isi nwa na-ekwu anyị ka nọkwara akwamozu obele oge kịta anyị ga-eje ka anyị jee jụọ ụmụ ya ajụjụ ka anyị nwee mmalụ otu o si nwee bi ndụ oge ọ nọ n'ụwa dịka m si nwee ghọta dịka m si nwee mmalụ ya because ọ bụ onye mma oge ọ dị ndụ. Mr. Ikechukwu Uwechia bụ a very neat man. Nwoke na-ada achọ okwu, nwoke na-agala onwe ebe ọ bụla ịfụli ọ na-anwụle ndị mmadụ na-ekwupụlie always neat na-agala onwe ọ dị achọ okwu, ọ dị achọ nsogbu, ọ dị ekoba aka sị ka nra nwụọ. Onya ka iji nwee fụ ọtụtụ ndị mmadụ ji nwee pụta n'ikem nwee sị kafa bịa nọnyeli ya tata nwee kpali aka n'ụzọ nwee sị anya gaba n'iru ya bụla anya fa na mmụọ kafa bụrụ anya ya na mmadụ. Yeah, good day. Sister, how are you? I'm very well, thank you. I'm Uwechia. My father's funeral. Yes. Yeah. Very well.
He was a very neat man. Basically, nice, jovial, no nonsense man. So now he's no more. Do you have any prayer for him? May the Lord accept his soul. Do you have any younger ones? Yeah, my brother. And my sister. What encouragement do you have for them? Now that your dad is no more. I will stick together as a family and uphold his legacy. Okay. So you promise your dad to die? Definitely, don't worry about that. Thank you very much. All right. Okay. Remind us your name. My name is Uwechia. All right. Una anugi foku. Ịmago na ọ nọ na mgbaghalị ọnwụ ya nwaanyị a na-akpọ Chinwe ka ịnụlụ ọnụ ya. And the first thing okwu ọ ga-ajụlụ ya si kedu omume and ka ife jụ ya malụ ya dad. Ọsọ anụ Igbo si, my dad is a very neat man. My dad is a very neat man. Ọ bụ na ị ga-amụ ntị oge nkwubulu okwu, ị ga-anụ oge nkọwalị si na amam ya asị onye na-adị ọcha. I'm Uwechia. The first son of my late father. Onye kpata iru iji nwee dị otu a? Afọ no wute ka ya. I'll get with all my father now. So I love my father so much. So I have to get with him. Yes, okay. So my prayer is just to rest here in peace. Well, because we don't do off man. So it's unfortunate that we are doing this. You understand? So because God didn't do. Kedu omume iji nwee mmalị ya? God made you my father. Even you go mali erika. Just why? Someone dey na fe nye no na che. Okay. Oh no, my father is a loving, kind man. You understand? So I'm happy that he lived his life well. I'm happy that we are all here to celebrate the burial. So that's it. Okay. Because one pele when you see kita man na rap. He just may so rest in peace. I'm able to kita no. Yes. I'm in peace. Yes, so we that is here, I know together, like having him in mind forever. Yes. Or the Nairobi, so he can never leave my side. Yeah. I'm the first son of my father. Okay. Chetabalanya for you. I'm Bazubike Uwechia. Diokpa ya na-akpọ Azubike Uwechia. Efifo otu si wee kọwa oge nna ya nọ ndụ. Ọ ka isi wee na-aga because na anyị ka nọ na akwamozu ndị bụ Uwechia. Echefukwana na abụ m Emmanuel Iwanya Mmaka Onitsha Creation. Daalụnụ. Obego na isi njedebe bụ na anyị ga-anabazi mana ichefukwana na aka mbụ Emmanuel Iwanya Mmaka Onitsha Creation.